Abụchiba ka efi na-achọkwara ya. Ọ tụsa mmanụ na white m. Ke ka ọ tụsisa mmanụ na white gị? Bịa bịa ka eji miss miss ka Abụchukwu na-ebe ọnụ. Abụchiba ka efi na-achọkwara ya. Ọ tụsa mmanụ na white m. Eh? Ọ tụsa mmanụ na white m. Fịọfịa gala ọnụ. Ntị m apụ anya m. Ọ tụsa mmanụ na white gị. Ọ tụsa mmanụ na white m. Eyee! Ọtụ niile m nwere nwere aka nke ka ọ bụ ya esi chọsi ebe ọ ya asa mmanụ ọfụrụ ọ bụrụ na white gị. Abịa maka zuzu gị ata. Ka ebe nwanne gị nwoke nọ na ọ tụsa mmanụ na white m. Ke ka ọ tụsisa mmanụ na white gị? Na asị m na ọ tụsa mmanụ na white m. Ọtụ onye sara mmanụ na white gị. Biko pụta m na gada enwere okwu. Ka ebe nwanne gị nwoke nọ na ọ tụsa mmanụ na white m. Nye ka m na-ajụ gị, ọtụ enwere n'aka nke ije kọrọ mmanụ bịa na white gị saa anya. Anya ahụ adịkwa gị. Nwanne gị nwoke tụsa mmanụ na white m. Oke, ọ ji ike ekwu m sinsi na nwanne m nwoke tụsa mmanụ na white gị. Esi m na ọ tụsa mmanụ na white gị. Na-abịa m ebe ịkọwa. Nwanne m nwoke ọ wụzi ọtụ? Kpọta nwanne gị nwoke ka mụ na ya na-abụ nwere okwu. Jee tụwazie nwanne m nwoke.